Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Eze-Ana, Ugochi Tube no Rifte, or before Bakajugo. Abu onye isi nchụaja na Ugochi Tube ọdịnala temple, anyị na-agba afa family emi dụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ how to know fake spiritualist, pastor or Dibia. God loud. How to know fake pastor, spiritualist or Dibia. Here na check by their fruits you shall know them. Matthew 7:16. Kene ka na-ekwu maka ya. All site na mkpụrụ ya ka ị ga-esi mara ha. Enwere must have spirit of discernment. Site na mkpụrụ ha na-amị. Maka mkpụrụ ọbụla amaara mkpụrụ osisi ọbụla site na mkpụrụ ọ na-amị. So ọ bụrụ na na-efuru acclaimed spiritualist, pastor or Dibia, watch out on the characteristics of that person. Onye anwa bụrụ ga na onye ga-abụ gị na ya na-akpa nkata udo oge anya na ọ dị heartless na igbu mmadụ enwere ihe ọ bụrụ ya na-agba. Ọ bụrụ na onye a bụ onye na-abụ na-like take advantage of somebody, yes, efu onye a na-agba. Ị bụrụ ga na onye ga-abụ ma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị maka na ihe dịbụ oke dịbụ ogene. Ọ bụrụ ga na onye ga-abụ ọnọgido chọọ ka ọrụ n'ọwụ spiritualist ma ọ ka o kpere ya ekpere ma ọ ka o mere ya ekpere whatever language you use. Mana onye a chọrọ ka o take advantage or have carnal knowledge of you na-agba a great sign na onye dị etu a fake. Onye ọbụla ga-abụ ụlọ spiritualist mana ọ na-like onye na-like hypnotize mmadụ, trying to brainwash you. Mmadụ onye a nwere spirit of deceit na-agba ọ a fake one. Ọ site na mkpụrụ ọbụla mkpụrụ osisi ọbụla na-amị ka eji amara ya bụ osisi. And ọ bụrụ ga na osisi ọbụla ma onye ọbụla akpọrọ ọrụ, ọ bụrụ na ọ dị amị mkpụrụ, o nwere ihe ọzọ onye anwa deserve na-abụrụ ka abụọ ya ọnụ. Ịlụta na ya bụ ozi Jizọs kwuru na Baịbụl na ọ pụtara n'ebe osisi fig nọ, agụụ na-agị o wee na-achọ ka ọ ghọrọ mkpụrụ. O wee bụ na o nwere mkpụrụ osisi apụtara, o wee bụ onye bụ osisi ọnụ. So the only thing nwere ike ime ka ị nweta the wrath of ụmụ mmụọ bụ mgbe ị nọ n'elu ụwa ị nwere mkpụrụ ị na-amị dị mma, ị mere ọkụ mkpụrụ atọl. So look out for the mkpụrụ ọbụla onye ọbụla bụ onye akpọrọ ọrụ na-amị. N'ụzọ dị etu a ka ị ga-esi wee marụ ntọala ọrụ ya ma ọ bụ mission ya ma ọ bụ ọrụ ọ bịara ịlụ. E nwere ọtụtụ ndị akpọrọ ọrụ mana ha riri mbọmbọ, ha nọ n'ihu ọrụ ha, they backslided. O nwere ọtụtụ ndị akpọrọ ọrụ mana ha nọ n'ihu ọrụ ha maka na ha chọrọ ịma. O nwere ụfọdụ ndị akpọrọ ọrụ mana ha adapụgo n'okwukwe. Yes. So ihe na-achọ ịkọwara gị bụ maka ihie na enwere ọtụtụ ndị akpọrọ ọrụ ka ha jee ozi dị mma mana ha hapụziri ọrụ akpọrọ ha lụba nke ọjọbọ. Next primary science ọ ga-abụ ịfụ n'ebe onye ọbụla ị na-look up to as a spiritualist ma ọ was a pastor ma ọ was a Dibia. Ịfụ ana this science gbaba. Number one, ịfụ ana onye ya na-eme na-eclaim na ike juru ya ahụ na the only way na ya ga-transfer power dị ya n'ime gị mgbe o dinere gị. Yes. Ma ọ bụ na-ebelieve na nọmbọ o jelu n'ihe iji wee dị ebube na power dị ya n'ime abanye n'ime ihe ahụ fallacy ka ọ bụ. O nwere ka esi transfer power n'ụdị a. Yes. Onye ọbụla sịrị na ya bụ called one mana n'ọka gị na ya mekọọ ma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị. Ana m agwakwatị na ọ na-emekwatị na amọnwụ ndị akpọrọ ọrụ bụ nwaanyị. O nwekwara ụfọdụ ụmụ nwoke ha na-amanipulate wee saa ha isi n'ọnya na ha mekọba ka ha wee nwee awele ihe wee dịrị ha mma ma ọ bụ ka power wee baa ha n'ime faw. Ọ bụrụ eziokwu ihe ahụ total fallacy. Quote me anywhere. Onye ọbụla bụ onye akpọrọ ọrụ megide wee sagido gị isi wee sị gị na ya chọrọ ka power dị ya n'ime baa n'ime gị,
and na-etu power dị ya n'ime ga-esi ba n'ime gị wụsọ mgbe o dinere gị then wee jee n'ihe iji wee dị ebube ya honeypot onye na-etu agbawa no early sign of fake. Ka nke ọrụ what will shock you. O nwere otu ụbọchị nnọ ofu onye abụ onye akpọrọ ọrụ wee na-agwa m mana nke a bụ onye dibịa ka ọ bụ adị nsọrọ ikwu ya maka na ihere na-eme maka na nwanne onye na-agba aja egwu ọkụ iko a na-akụ ya. O wee sị m ihe a bụ akụkọ mere eme. O wee bụrụ na onye a na-agwa gị jelu nwanne nwunye ya ka ọ tụbara ime ntị ọ dịkwa nwanne nwunye ya ka bụ virgin nwatakịrị mgbe 16 years 16 17 years minor ka a sị na ọgba nje na-enye nsogbu. O wee je convince ya nwunye ya wee sị nwunye ya na nwanne ya nwaanyị ọgba nje na-enye nsogbu. Ihe ọ gwara ha ka m na-agwa gị na ihe mere na ya rụchara ya ọrụ ọgba nje na ya ga-edina ya ka mmụọ nọ n'ime ya wee banye n'ime ya bụ nwata nwaanyị so that ka ọgba nje a ghara ịnachikata azụ. Ntị ọ dị nwata nwaanyị nwunye ya bụ onye eriri eri ịma na sense asị na common sense mana sense adịrọ common ọkwa eziokwu nyanwa na onwe ma reason ọ consider wee kweta na ụdị cheap deceit. Nwa ya nwoke emechaa abarakata ahịa omere si n'ọlụ n'ọlụ wee dị na nwata nwaanyị a this virgin ya ihe kakwa na edina nwatakịrị a tii the point na o mechazi tụọ nwatakịrị a ime ka bụ akụkọ mere eme. It's not a joke. Finally mgbe ihe etu a mezie ọgba aghara mechaa bata na ya bụ marriage. Finally marriage ya collapse. Mana nke bụ eziokwu na nwata nwaanyị ji onye agwa m maka ihe ihere na-eso meje fụ na eji ewepụja nwatakịrị maka na ihere na ya mara ihe ya akọrọ ndị mmadụ. Ntị ọ dị ihe a na-agwa abominable act. So onwe onye ọbụla wee spiritualist ijere na nke ya whether ma ọ kpọrọ onwe spiritualist ma ọ kpọrọ onwe pastor ma ọ kpọrọ onwe dibịa mana one of the condition o nyere ọ ga-eji wee lụrụ gị ọrụ na ọrụchalụ gị ọrụ odine gị in order to transfer power to you ma ọ bụ ka ọrụ a wee gaa ọ ya sign na onye detu ahụ fake. Ntị ọ dị now ọ bụrụ na onye ahụ ijere na nke ya ịnotisi na onye nwere mpako na-ekele m na onye awụ onye furu Chukwu anya na-akọwala gị na ya na-enye gị 4 days. Ọ bụrụ ndị na-agwọ ọgwụ ọsọ na-enye 4 days ma ọ bụrụ ndị na-ekpe ekpere ọsọ na-enye 1 week. O nwere onye furu Chukwu anya. Ihe ya spiritualist can only do is to intercede in your matter. Mana when the person na-enye gị that guarantee is either na the onye a nọ n'ịyọji ma ọ bụ na onye a nọ n'ịgala. Is either na onye agwọ ọgwụ ka ọ na-agwọ ma ọ bụ na ihe na-eme gị n'aka ya dị ya. Nke ọ dị ka ntị ka ntiwara gị aka oyibo nsogbe maka na a na-agwọ ọgwụ odu anya na-etinye ose achọ nta ka ntiwa aka oyibo nsogbe the tebụl okwu tebụl nwere enwe ka njọ ka ntiwa today. Ntị ka ngwa what will shock you. Some of ndị ụlọ na-akpọ spiritualist ma ọ bụ ụfọdụ ndị ụlọ na-akpọ na ya bụ pastọ gị ma ọ na-enwere ministry ọtụtụ n'ime ha nwere ihe a na-akpọ ite nsogbu. Yes, ọ bụrụ na ị na-eje na ministry ya ọ bụrụ na mgbe ọbụla ọ bịa adịghị ka nyanwa ya eji aka ya create ya problem ya ga-ejikwa aka wepụta problem. Ntị ọ dị ya bụ mmadụ ime enyu anyị zọrọ azọrọ ihe ọ ga-emewu na mgbe ụlọ nwa bụ ndị na-enye ministry ghọtara ihe nnewu once ị kwụsịrị ije ministry ya ma ọ kwụsị ije ekpere ibido nwebe nsogbu until you come back. Ọ bụrụ na ị bịara igbechighara azụ nsogbu agha ya kwụsị ana m achọ ịgwa without missing words na ụdị nsogbu dị etu a bụ man-made onye ma kreetiri ya. Ntị ọ dị ọdụ ka mmadụ ibo mmadụ nwere ha mmiri sie o nwere ike onye gị ihe ojekwa dịkwa ndị ga nata anya bụ ihe by then ife ọlụkwa back to nyawa. Ntị ọ dị ifu ha na onye na-ekwu ụdị okwu dị etu a by utterances ya ma ọ bụ onye ije ministry ya ma ọ wee kpere ya ọ na-anya isi na ọ bụrụ na ewesịghị ya ga ịkwụsị ịbịa ministry ya na nsogbu ga-ebido ọ ga-agbawa ihe outside of fake maka na onye ọnwara ma ngwọpụ ma ngwọje o nwere ike o jiri aka ya na-ehipụta na isi na-etinye na problem ka i wee n'ụdị mee no perpetually entangle and loyal to him. Ọ chọrọ ịsolve ya problem. Ọ nkwado ndị politician na-eme ụdị omume a they will not like to empower you but ọ ya like ka i remain loyal ya bịa ị na-enye gị ya nwa obere ka ị nwee ike ọ ma ekuzi how to fish
mana ana m achọ ịfụ anụ ụdị sign a n'ebe onye ọbụla bụ ya spiritualist nọ ma onye ọbụla bụ ya pastor ma whatever na-agba early sign gosi na onye ahụ fake. Ịfụ anụ onye ọbụla dịka nsikwakwa gị onye ọbụla gada anyarị gị isi agwara gị na onye ọbụla nyarị gị isi wee sị na ya enye 4 days ma ọ bụ 7 days ọga onye a nwere ihe ọ na-eme ọ bụrụ ọsọ ike Chukwu ka o ji alụ maka na o nwere chọọ efu Chukwu anya. Ihe ya priest ga-eme bụ to present your matter, do their filing, do present your case to entities of powers, and who o nwere onye gbara gị n'inwe na mmadụ ọbụla na-eku ume n'elu ụwa nwere ike command the forces of nature ka a mere gị ihe n'oge nke ha n'oge nke ya machọrọ ọ dịrọ possible. So ihe spiritualist ga-emewu intervene on your case the same way a lawyer onwe etu akọ dịkwa onwe ọkwe lawyer ọbụla nwere ike ịsị gị na case a kịta na ya handle this case file na ya ga-akpọpụta gị end case a within 1 month ọ dịrọ possible. Maka na ọ bụrụ anya ma bụ judge ihe ọ ga-eme wụ file a motion, present a good case, emphasis, present a good logic, then judge based on evidence before the honorable court. Gịnị ka na-ekwu maka ya? O nwere ahịa ọ ya abụ mmadụ na-agba gị ema na-asị na ọ na-abụ dibia na-agba afọ onye a na-agbara agba uche ọkwa eziokwu uche akọna gị. O spiritualist ọ bụla ije na aka ya ọ na-etu ọnụ n'anya isi asif na ike dị aka ọ gagbawa na onye ahụ fake. Maka na ihe ọ na-eme ihe abụ nyanwa na-eji aka ya etinye ya ọpụ ọdụ ya na-ewepụkwa nya ka ọ ga-eji wee nye isi. Mana ọ bụrụ onye ọbụla dabere n'ike Chukwu ama anya isi maka na ike adịrị ya n'aka you are only a servant. Ihe ya servant nwere ike ime bụ I will assure you that I will present your case to my master. Then you are my master ka ọ tampa just mercy. That is only nwere ike ime. Mana inyezi all assurance ihe master ya ekwu ma na aka ya dị ya. Kere maka ndị pastor na-eme arrange ka ngwa gị ihe ya eji wee ma onwe ministry ọ bụ na ijelu iluta ha n'ebe anwa if some people ha bido chụba gị ya welcome maybe na-ebịa na camp ma ọ ndị ga-asị na ha na-eme 100 days fasting ma 200 days fasting ilute ebe anwa ịmago na asị onye na-abịa ịnọ anọ ị nwere ike ọ bụrụ na ibu akpa traveling bag gosiri na ya coming to stay for some days. So ndị ahụ esentiwe agent afụgo gị na-ebịara abịa o nwere ka n'ọkọwa nkọna ọ bịa ọ na-akpasa gị nkata jụwa gị chụwa ka ọ mara exactly what you are passing through. Mana ọ ga-eme ya in a sense na ya ọwe friend na nyanwa bịakwara ihe ịbịa ọ nwekwasịrị ike na-akwụkwasị na since ya bịakwara na ya na-afụkwa changes. Mana ihe ọ chọrọ ka ọ dụpụta gị ọnụ ọ bụghị ara na ị notice ya na ebe ị na-abịa ministry gị ma ọ ị na-abịa kampụ gị na ọ na-abụ ebe ị nwee ọtụtụ ndị na-abịa ajụ gị ụdị ajụjụ dị etu ọgbawa ndị abụ fake. Maka na ndị a niile na-abịa ajụ gị ha bụ agent of that ya daddy GO or mommy GO. Ọ ngụtachi information a o jee pass ya ịtago ma ọ bụ GO ma ọ bụ daddy GO ya ekwuzi okwu ọ na-emeji ọfụchara fancha ọ na-agwa ụlọ nwere onye na-etu asị Imo steeti wee bịa na ihe o ji wee bịa ahụ maka ihe na-etu a na-etu ihe kọmputa Jizọs ọ fụchara fancha ọ machara fancha. Mana ihe niile abụ arinji agwara ya agwa ndị ọ dị ihe niile aka eji ama fake. ịghọtara ya? The gift of prophecy the real no doubt mana ma achị gwa ihe ọbụla nwere enwe fake. Spirituality dị enwere pure spirituality yes, enwere genuine spiritualist yes, enwere genuine pastors yes, enwere genuine Dibias yes. Mana ma achị gwa gị na mekanik ekwozi ma ndị bụ dala ebe ọnwụ na enwere original enwere fake ya mbụrụ nke a n'obi. So ọ bụrụ na onye abịa na-anaghị na-afọ ife ụmụ sayịn ndị a then ọ na-eprofesize ya nwa maka na ihe agwagwugoro ya agwa ihe a niile afọ agha ịgwara ya nwere ike ịkọchara ya nnọọ onwe gị mogo nyecha ya full detail o were eje pass ya the person a na-egbu ya asị mma. Ụfọdụ nwere ike pụta nye gị gwa gị si oke na ebe ị pụtara na crusade ground enwe ma over 20,000 people nọ dia esi pụta na o nwere onye na-aza ya ngozi ebe a ọ dị obvious n'igbo onye Igbo na ebe ọ bụ na 20,000 people nọ na-enwere ndị na-aza ngozi dia. So ọ bụrụ na onye akwụkwọ na onwe onye bụ ngozi ihe ọma ya eme prophesize ya onwe ya na-aza ngozi ebe anya pụta I can tell you na ihe abụrụ prophecy. Ihe awụ manipulation ka ọ just manipulate ụnụ maka na ụnụ amụtara how things work. Whether me enwere genuine prophecy yes,
ọ na-abịa na ndaba na ndaba, ọ bụrụ nke ga-agwa mmụọ Chukwu mgbọsị ọ ga-eme. O nwere ndị na-abụ ndọkịta, ịma na onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ. Onwe ụbọchị mma apụta obi aṅụrị adị m, tata ụlọ aṅụrị adị m, mbata na tempụ ọgwụgwọ nọọsụ egwu ka m na-eple ewu instrumentals na-eme etu amụma abịa, ozi abịa, ọ na-eme. O nwere mma nna kwa ya time ozi abịa, ịma ngwa mmụọ mgbọsị mgbe ọ ga-eji bịazi ya bụ ozi. O nwere onye ya ada abịa sef ị na-enye anya etu ozi abịa, mana ọ bụrụ ozi nke na mmadụ 100 na dị to see you and you message all of them. Ihe gwara ya ihe aka eji ama fake. E nwere original gift of prophecy, ọ na-abịa from time to time, ọ bụrụ nke ga-ekwu mgbe ọ ga-eji bịa. However, ọ bụrụ na ebe enwere genuine ministration, enwere ike nwee ndị ozi prophetic ministers. Ọ bụrụ na onye ozi abịara n'ihi onye nke nwere ike inwe ozi, ọ dị genuine. Mana ihe na-achọ ịkọwara gị bụ onye ọbụla ịfụrụ o wee chọọ itake advantage of you, gwa gị na ọya otinye ike mmụọ nọ n'ime ya banye n'ime gị is false or fake. Ọ dịrọ possible. Spiritual level a na-amacha ya amacha, you grow towards that level. Yes, you grow. Spirituality bụ ihe a na-egro by experiencing. In na-agbago to ruo to the great summit ebe nwere ike ịnọ wee na-afụ so many things, a na-ekuzi so many things. And more na-agbago na spirituality ka anyị na-enwe higher beings ndị na-communicate with you the same way otu wee dị n'ụwa mmadụ. When you are growing in your army officer, when you are growing in rank, ka a na-enye gị more details, that is more personnel na-aga ede gị. Etu a ka ọ dị na mmụọ. So whenever we for sign of mmadụ ihipụtanize gị or ịkụghasị gị, ma ọ ifu somebody na-abụ oge ọbụla oche ka o tinye ụjọ n'ahụ, then all sign of fake. Example, Dibia na-atụ sị na dibia bụrụ ọnụ na-agba afọ, ọ na-ada na mmadụ ga-anwụ na mmadụ ga-anwụ. Okwu ka agwara gị. Onwe a na onye na-achọ ije na nke oge ọbụla o jere ije na nke prọfesi na-apụta ya n'ọnụ bụ na mmadụ ga-anwụkwa. Ime ihe o ji eji na mmadụ ga-anwụ na-eti ụnụ ụjọ n'ahụ famili ụnụ bụ ka o mee gị, maka na ekwu ana na-eyi anwụ ndụ na-atọ ụtọ, ịgbọ ego ifuru ị nwere ike ije bororo ego ebororo. So ifu ana onye na-abụ na ihe ọbụla ọ na-esi gị n'ozi bụ to put fear. Nwere mgbe ozi ya na-abụ ihe ọma, ozi ya niile fear. Ihe ọ na-eme ihe abụ ka ọ gwa gị datị na-aga eme ka ije ọbụgo na ijiri eji ijebiri ebiri. All sign of fear or fake. Gịnị ka na-ekwu maka ya? Ọ bụrụ na ịfụ mmadụ whether or spiritualist, karakta onye anwa na-eme, omume ọ na-emeso ndị mmadụ ka ị ga-eji na-ama na onye a nke bụ eziokwu bụ na ntọala ya na obi ya na ọ dị naturally wicked. Ka nkwụsị ebe a. Inwe ajụ na nkụzi ma ọ bụla ịchọ ka agba agha family m, chat me on WhatsApp 08057837672. May the blessing of Chukwu oke pụrụ ime ihe niile be with you all. Dakwa nọmba ihe ji nweta 08057837672. Remain blessed.